bịanụ ụmụ Chineke, ka anyị kpọọ isiala nye ya. Bịanụ ụmụ Chineke, bịanụ ụmụ Chineke, ka anyị kpọọ isiala nye ya. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile, dịkwara mmụọ gị. Ụmụnne m na Kristi, anyị na-ekene Chineke onye fụrụ anyị n'anya maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka odudu ya n'ebe anyị nọ, ọkacha nnọnyere ya n'izuụka gara aga wee dubata anyị n'izuụka ọfụ nke anyị banyere tata. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị ahụ niile, ka anyị na-ewelukwa onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile nke izuụka anụnwa na-erunye n'aka ya, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agbazi, ka ọ na-anọnyere anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ ka anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazie isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Na okwu n'omume, na site n'ịrapụ ezi omume o kwesịrị na mụ ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasịrị ukwuu, nye ka nji ayọ Maria dị ngọzi, Virgin ọkpụ, na ndị mmụọ ọma, na ndị nsọ niile, na unu ụmụnna m, unu rịọbara m sebụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ webebe. Otito dịrị Chineke n'enu kasị enu. Udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Anyị too gị, anyị kwupụta ọrụ ọma gị. Anyị sị
Chineke ji ike niile dị ebi ebi, biko anyị na-arịọ gị na-eduzi omume anyị n'ụzọ ga-amasị gị, ka anyị jupụta n'ezigbo ọrụ n'aha nke nwa gị hụrụ n'anya, onye gị na-adị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Na mgbe mbụ o mere ka elelia ala Zebụlọn na ala Neftali, ma na ngwụcha oge ụzọ oke osimiri ahụ ga-eturu ugo. Ala ahụ nọ n'ofe Jọdan nke bụ ọnụmara nke ndị mba ọzọ ga-eturu ugo. Ndị na-awagharị n'ọchịchịrị ahụla nnukwu ihe achakwasala ndị bi n'ala onyinyo ọnwụ. Imeela ka obi ha jupụta n'ọṅụ, ha na-aṅụrị nnukwu ọṅụ dịka a na-ewe ihe ubi. Obi na-atọ ha ụtọ dịka na a na-eke ihe alụtara n'agha, maka na dịka n'ụbọchị Midia, ịkụpịala ibu ha bụ n'ubo nke na-anyịgide ha ala. Ịgbajiela osisi nọ ha n'ubu na mkpara igwe nke onye ji aka ike na-amanye ha amanye. Okwu nke Hosebrowa. Onye nwe anyị bụ ihe m na nzọpụta m. Onye nwe anyị bụ ihe m na nzọpụta m, onye ka m ga-atụrụ egwu? Onye nwe anyị bụ ebe m na-agbagara ọsọ ndụ, ọ bụ onye ka m ga-asụ anya? So otu ihe ka m na-arịọ n'aka onye nwe anyị, lee sọ ihe m na-achọ, ka m biri n'ụlọ onye nwe anyị n'ụbọchị ndụ m niile, ka m na-ahụ ụdị ụtọ nke onye nwe anyị, bịakwa na-atụgharị uche n'ụlọ nsọ ya. Ekwere m na aga m ahụ obiọma nke onye nwe anyị n'ala ndị dị ndụ. Were obi si ike chere onye nwe anyị, chere onye nwe anyị, obi sie gị ike. Onye nwe anyị bụ ihe m na nzọpụta m. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị nsọ degara ndị Kọrint. Ụmụnna m, eji m aha onye nwe anyị Jesu Kristi na-arịọ unu ka ọrụ unu, ka olu unu bụrụ otu, ka unu na-ekwekọrịta ihe ibe unu na-ekwu, ka nkewa gharakwa ịdị n'etiti unu, kama dịrịnụ n'otu, jikọọnụ onwe unu n'otu n'echiche na ihe unu na-ezube ime. Ụmụnna m, n'ihi na ụfọdụ mmadụ ndị si n'ezi n'ụlọ Kloi akpọrụọla m
na esemokwu dị n'etiti unu. Ihe m na-ekwu bụ nke a. Ihe m na-ekwu bụ nke a, na olu unu niile n'otu na-ada iche iche. Otu onye na-asị, abụ m onye nke Pọl. Onye ọzọ na-asị, abụ m onye nke Apolos. Onye ọzọ na-asị, abụ m onye nke Pita. Onye ọzọ na-asịkwa, abụ m onye nke Kristi. Ekere Kristi eke. Akpọgidere Pọl n'obe n'ihi unu, ma ọ bụ emere unu mmiri Chukwu n'aha Pọl? Kristi eziteghị m ime ndị mmadụ mmiri Chukwu, kama o zitere m izisa ozi ọma. Ọ bụghị izisa ya na amamihe nke ụwa, nke ọka ikwu na nke ọka okwu na nke ịsụ asụsụ dara ụda, ka a ghara ime ka ọnwụ Kristi nwụrụ n'elu obe bụrụ ihe efu. Okwu nke osebrowa. Jesu kwupụtara ozi ọma nke alaeze, bịakwa gwọọ ndị na-arịa ọrịa. Haleluya. Onye nwe anyị na onye lụdọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Matiu dere. N'oge Jesu hụrụ na ejidela Jọn, onye na-eme mmiri Chukwu, tụnye ya n'ụlọ mkpọrọ, o wezugara onwe ya jee Galili. Ọ hapụrụ Nazaret jee biri na Kapenau, nke dị n'ụsọ osimiri n'oke ala Zebụlọn na Naftali. O mere nke a ka okwu nke Aịzaya onye amụma kwuru wee mezue, sị, ala Zebụlọn na ala Naftali nke dị n'ụsọ osimiri n'ofe ọzọ nke Jọdan, Galili nke ndị mba ọzọ, ndị bi n'ọchịchịrị ahụla oke ihe. Ihe achakwasịla ndị bi n'ala nke onyinyo ọnwụ. Site n'oge ahụ, Jesu malitere ikwusa okwu sị, chegharịanụ, n'ihi na alaeze eluigwe adịla nso. Ma mgbe Jesu na-aga n'akụkụ osimiri Galili, ọ hụrụ ụmụnne abụọ, Simon onye a na-akpọ Pira na Andrew nwanne ya, ka ha na-awụnye ụgbụ ha na mmiri, n'ihi na ha bụ ndị ọkụ azụ. Jesu wee sị ha, bịanụ so m n'azụ, aga m eme unu ndị ọkụta mmadụ dịka esi akụta azụ. Ngwa ngwa ha wee hapụ ụgbụ ha na nna ha wee sobe ya. Mgbe Jesu si ebe ahụ na-agaje, ọ hụrụ ụmụnne abụọ ọzọ bụ James na Jọn ụmụ Zebedi, ka ha na nna ha nọ n'ụgbọ na-emezi ụgbụ ha. Jesu wee kpọọ ha. Ngwa ngwa ha wee hapụ ụgbọ ha na nna ha wee sobe ya.
Jesu wee na-agagharị n'obodo niile nke Galili na-akụzi ihe n'ụlọ nzukọ ha, na-ekwusakwa ozi ọma nke alaeze Chineke. Ọ gwakwara ndị mmadụ nrịanrịa dị iche iche na-arịa ha dị iche iche nke na-arịa ha. Ozi ọma nke osebụwa. Otito dịrịnụ Jesu, onye jisi ike. Nke bụ ka m kene unu ndị nwere ike brave this day. It's a huge temptation not to step out, and especially onye na-ege news for ụdị ụjọ eyiri onye ọbụla. Mana mgbe ụfọdụ ị na-asị agbabazi ọsọ, kedu onye efi ga-eti? That somebody has to sacrifice it for others. And so in my mind, I was asking, I could comfortably be on my bed, n'ebe na snow egbuga anyị, na snow melonka. But if I do that, then what happens to the huge number of people who will miss Mass today because of me running away? And so that's why I have to force myself out and defeat every fear. And I'm very grateful that Dr. Nna and team, brave Ukwalia, because I almost lost it. Now you are not coming. But Chineke menebele, igwe ike butekwuo ndị begi unu ka wede, because it could have been me talking and me responding. But I'm so grateful to God now. At least I won't be beating the gong and also be dancing the music all at the same time. So I'm grateful, and we thank God for everything. We thank God for all His blessings, and we thank God. Onye fulani n'anya, onye wepụtakwala anyị ọnọdụ niile, onye wepụtakwala anyị ọnọdụ niile nke ndụ anyị. And afukuo the human incapacity. So I ga abụ obere abụ. Abụ m onye ka mbụ n'ụwa. Abụ m onye Chineke na-echere m echiche ọma. Ibukwa onye ka ịbụ n'ụwa. Ibukwa onye Chineke na-echere gị echiche ọma. Bụ m onye ka mbụ n'ụwa. Abụ m onye Chineke na-echere m. Nyenụ ya nwanne m, nyenụ ya nwanna m, nyenụ ya ndị nne, nyenụ ya ndị nna, nyenụ ya ụmụaka, nyenụ ya fada, nyenụ ya ekene ọma. Abụ m onye ka mbụ n'ụwa. Abụ m onye Chineke na-echere m echiche ọma. Abụ m onye Ibukwa onye ka ịbụ n'ụwa. Ibukwa onye Chineke na-echere gị echiche ọma. Onye ka mbụ n'ụwa. Abụ m onye Chineke na-echere m echiche ọma. Ụtọ dịrịnụ Jesu. Na ọmalịcha ihe ọgụgụ, ọ bụrụ na unu chetakwa, unu ga-ama na ya ka nọ na ọnwa Jenụwarị.
And since December, amụrụ di nwa anyị Jesu Kristi, akwụkwọ nsọ na-agba mbọ ka o gosi anyị onye Jesu bụ. From 25th, ihe ọgụ niile a na-agụla anyị is to showcase who Christ is. And sọsọ mgbe anyị ghọtara onye Jesu bụ, sọsọ mgbe ka anyị ga-eji nwee ike were obi anyị niile na-eso ya. Because you cannot follow what you don't even know, what you don't even understand. It's only when we understand who Jesus is, that's the only way we can follow him. Ewegosi anyị n'ozi ọma na mgbe a kpọchiri John n'ụlọ mkpọrọ, when John was imprisoned, Jesus retired to Naphtali and Zebulun towards Galilee. Gịnị mere eji kpọchie John? John only came for one mission, to show the world who Christ is. Anya ka nji ekwuo, except we understand who Christ is, and who Christ is so important to God. O ji buru ụzọ send onye amụma John, ka John bịa buru ụzọ kwado, prepare the way of the Lord, make the whole road straight. Ka John bịa buru ụzọ kụzielu ndị mmadụ maka anya bụ Jesu, ka ndị mmadụ kwado onwe ha ọfụma maka ọbịbịa nke onye nzọpụta. When Christ came, John showed the people the Christ. Behold the Lamb of God. Na onye ahụ na-ekwu maka ya, na onye ọbụla mmemme mmiri Chukwu nduru n'ọlịa n'isi, ọ bụ onye ahụ bụ onye ga-azọpụta ụwa niile. Anọ bụ onye a ga-eji mmiri Chukwu welu mee ndị mmadụ, ọ ga-eji mmụọ nsọ wee mee ndị mmadụ mmiri Chukwu. John prepared for the Lord. John prepared for the Lord. Man of here, because in preparation and making the way of the Lord straight, John nowhere refused to be bought by evil, because darkness and light don't stay together. Mgbe Herod kpọlụ nwunye nwanne nwoke Philip, John say, "Nyama arapụnata ihe ọjọọ n'ụwa," cause light there, because his mission was to prepare the way of the Lord. Nyama na akwado ụzọ nke Chineke, mpụ na alụlụ ana dominate ụwa. O wee jekwuru Herod wee sị Herod, "N'i na-eme alụ, n'ịkpọrọ nwunye nwanne gị nwoke wee nakpue nnụbazia ya, n'i na-eme mpụ n'ihe abụrụ ihe Chineke chọrọ n'aka gị bụ Herod." Maka na Herod ji ike nke ụwa, Herod kpọrọ John kpọchie. Herod napụ John. Ọ bụ mgbe ahụ enwudolu John ka Jesu Kristi sị fụrụ na nsogbu adịgo, na it is now time for him to start his mission. O wee jee n'ofu obere obodo a na-akpọ Naphtali and Zebulun towards Galilee. And kedu ihe o ji wee jebe ebe ahụ? Ewerefe anyị to ihe onye amụma Aịzaya kwuru n'amụma. Aịzaya bụrụ amụma sị na gị bụ Zebulun na Naphtali, gị nwa bụ obodo ndị mmadụ na-ewe na ọ bụ obodo ọjọọ, na ife nke Chineke ga-abịa zọpụta unu. What is that light? Jesus Christ. So God retiring to Zebulun and Naphtali, that was where he started his preaching. And kedu ihe Naphtali na Zebulun ji wee dị evil? Because they mixed up with the people of Assyria, where imbibed the culture of Assyrians, both paganism, ụmụ alụlụ na ma ihe ọjọọ dị iche iche. The normal Jews refused and rejected them. They are not good people. Mana kedu ndị Jesu bụ ụzọ chọje? Ndị ahụ ajụrụ ajụ. Ndị ahụ akpọrọ ndị njọ, ndị ahụ akpọrọ ndị ụwa mapụrụ amapụ. Ebe ahụ ka o ji ebido okwu Chukwu ya. Kedu ihe ọ na-akụziri anyị? That Christ is ready to leave 99 in search of one. Na jabu Jesu ama rapụ nata ofu, he wants everybody in the boat. Obido okwu Chukwu na Naphtali na Zebulun. Sị ndị mmadụ, chegharịanụ, the time has come for repentance. Obido na-agali, choosing his disciples. The first people were Peter and Andrew. Then the second book, James and John. And we look at it. Kedu ndị o jere kpọta? Fishermen, regular people.
And kedu ihe ọ na-egosi anyị? That everybody is involved in the boat of Christ. N'ụgbọ nya bụ Jesu Kristi, ada arọpụ mmadụ na ọda achụpụ mmadụ, no matter who you are. Was Peter educated? No. Was Peter one of the smartest people? No. Was Peter an elite? No. Does Christ care about human status? No. All Christ cares about is your heart. You. The whole of you. That's all he cares. And onya melojuwe jekwulu Peter, siya, biaba, and gini ka ha mere, harapụ ihe niile welu sobie. James and John, they even left their father to follow him. That is who Jesus is. Jesus don't care about what people think about you. Jesus don't think about the society's impression of you. Jesus don't care what you even think about yourself. Because sometimes you see people who reduce themselves to nothing. Sometimes you see people, they are ostracized, wrong impression of who they are. Sometimes you see people whom the society has ostracized. And sometimes those people have wrong impressions of who they are. But for Jesus, you are very important. And that's why I continue to say that each and every one of us is God's number one. You are very important in the sight of Christ. All you need is leaving everything behind and follow him. That's what he cares about. Leaving the past and follow him. One could say that people of Zebulun and Naphtali, obodo ndị mmadụ jụrụ ajụ, obodo will know obodo njọ, obodo will know obodo ọchịchị, that the light of Christ has come into them. They are leaving behind everything to follow him. That's all Christ cares about. Irapụ ihe niile, irapụ your old life, irapụ your sin, irapụ your bad characters, and follow him, because he is the light. He brings light to our lives. Anonya many ihe ọgụgụ nke abụọ, Paul jụrụ sị ka ya duzie ndị mmadụ ọfụma, maka mgbe ebido ndị mmadụ na-enwe nsogbu. Paul bịa kwụsị okwu Chukwu, Peter bịa kwuo okwu Chukwu, Apollos bịa kwuo okwu Chukwu. Ndị mmadụ sị, mba, I like him, just like etu anyị na-eme na aba anyị mgbe ụfọdụ. Ị ga-afụ ndị mmadụ, ebube mmụọ nsọ bịa okwuo nke ebube mmụọ nsọ bụ nnọọ, hey, ebe a ka Chineke nọ. Ọkụ na-elele abịakwuo nke ọkụ na-elele ka anyị mazi, ọkụ na-elele onye Ebuka abịakwuo, ma Zion will stand, Zion will move, Zion will fall, Zion will go. Kekwa onye ọzọ, Fada Cosmas abịakwukwuo nke ma oke onye ọzọ na-eme Mbaka, thank you, Mbaka abịakwuo nke Fada Mbaka bịa, Fada eluzuzie the concept of Christ. Ị ga-afụkwa ụfọdụ ndị be anyị ọsị obute m ọnọkọta ndị nke a bụ ndị kwetaziri na ha niile. O weta mmiri nsọ nke Mbaka, o weta mmiri nsọ nke Ebuka, o weta mmiri nsọ nke Obemọ nsọ, o weta mmiri nsọ nke ọkụ na-erele, o mixie ha niile. O mixie ọmazie nke na-agwọ ya, agwọbazie ya, ọmalụ nke onye ọbụla bụzi ya na-eme etu a. Sometimes we then lose the sight of Christ, who is the healer. Sometimes we cling on people and losing sight of the healer Christ. And not name na nke Paul. Onye abụzi m nke Paul. Nke asị mba abụzi m nke Apollos. Apollos ka m na-ekweta na nke nwa onye nkweta. Nke asị mba ọ Peter ka m kweta na nke. Paul wesa mechie n'ọnụ. Ọ sị amụ bụ Paul anwụrụ maka uru n'elu obe. I am nothing. No bụ Christ. Bụ onye anyị niile na-agbalụ mbọ ka unu malụ. It is not an individual, it is Christ. That you have all those sacred instruments and you still live in the darkness, they don't change anything. On occasion, people who are in darkness have seen the light.
That light of Christ must shine. And not like Paul really focus on Christ. Because when your eyes is on Christ, then every other thing works. Manonia cheziamba no yaje obucha mmad maọbụ omecha ihe ọjọọ niile o jezie bute aja from somewhere ubutezi aja ofe ya etu a magic niile na-eme, we are deceiving ourselves. Until obi ga-adị ọcha, until mmụọ ga-akwụrụ ọtọ, until inwe ike rapụ ihe niile, ihe ọjọọ niile, etu Peter, Andrew, James, and John say leave everything behind, including their father. Everything that will set them off from God. Harapihenda behind. Just will say, now that you are living being fishermen, I will make you fishers of men. I will make you my people. That's all Christ is looking for in our lives. To leave everything behind and follow him. It's only when we follow Christ that those other instruments will work. And so if you think no ije buto ofu ihe mount ọ na-abeghi ị na-eme elizi na-akpagbu ndị mmadụ na-eme ihe ọjọọ niile imechazịa then ihe ahụ ikenyere azọ gị, it doesn't work like that. Until you leave ihe ọjọọ niile behind, then God will become your own. And so my dear brothers and sisters, we are all in the journey of rediscovery who Christ is. Christ remains our strength. Christ remains our guide. Christ remains our power. Anyị na-ayọ Chineke site n'aja masị n'ụwa ka o mepee anya anyị ka anyị nwee ike isi from the darkness that surrounds us move to the light which Christ has brought to humanity. Can his blessings continue to abound in our lives through Christ our Lord. Ekwem n'otu Chineke onye mere n'igwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya amụ eme ihe eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, wule arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka ndị nna, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị na ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị agbakọtago ọnụ na obi gị iji sọpụrụ gị, iji ebunye afa gị elu. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Mgbe m kpọrọ gị bịa za m, Chineke, mgbe m kpọrọ gị bịa za m, na onye nwe m, mgbe m kpọrọ gị bịa za m, Chineke, mgbe m kpọrọ gị bịa za m, n'anya na njọ m. Mgbe m kpọrọ gị bịa za m,
ka natazie isi a narụ nye Chineke ebumnobi ndị ọzọ. Ihe ndị a niile ka anyị ọma kwe na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi Onyenwe anyị. Rịọbanụ ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Onyenwe anyị biko mee ka onyinye ndị a bụrụ ihe ga-asọ gị nara nụ, mekwa ka aja anyị na-achụ doo anyị nsọ bịa wetara anyị nzọpụta. Anyị yọrọ ka site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọ n'elu ụlọ. Welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwanne Chukwu anyị ekene. Kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike na-eje ụwa ta ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka amụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, ya site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Cheers.
nna anyị dị nsọ, ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ terukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ, nke o jiri aka wee nara owere achịcha, nye gị ekele na otito, nyawa ya, nye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, rienu ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị, na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anatara n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, merụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile imere uche gị, wee keta ndụ ebebe. Ka anyị sorokwana ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa atọ ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị osebụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo.
nna Kristi denụnụ nwa atụrụ nke Chukwu na onye ahụ na-egbochapụ njọ nke ụwa anyị niile nwekwa n'isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe. Ka anyị yọọ ayịyọ. Chineke ji ike niile biko mee ka amara gị nke na-enye anyị ndụ na-edu anyị ka anyị wee ṅụrịa n'onyinye gị oge niile. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị.
Otodri Jesu. Parish announcement. If you wish to enroll a loved one in the Purgatorial Society, he or she will be remembered every Saturday at the 8 a.m. Mass for a full year with a donation of $25. Please stop by the rectory office for more information or to obtain an application. Due to the weather conditions, all religious classes are canceled today. Classes will resume next Sunday. You are invited to attend the anniversary Mass of the transfer of the relic of Saint Fortunata on Sunday, February 8th. The Mass will be at 12 p.m. All are welcome. Otodri Jesu. Last Sunday, but I get it to Maka in April. I know how here. Our flyer for the flight, Aputala. So we will have to use it to invite other people, relatives, other communities to our flight of the Holy Family in Kegao on the 15th of next month. Our Mass will be at 1:00 p.m. and the reception will follow immediately after that. I got continue online and then from next Sunday for the fundraise for the flight of the Holy Family. On one day, and one year our birthday this weekend. Any anniversaries? Okay, then we thank everybody when you keep your look at today. We continue to pray for everybody else out there. Now whether Kachuku guide the Monday no the snows noro in na Lord Tabo. Kachuku guide the Hanyana Haka Halotanu Donango, stay na Christ Jesu Nyawani. Otodri Jesu. Thank you, Father Cosmos, for braving it here too. And that is the reason we have our usual 1:00 Mass, because I say to whom much is given, much is expected. This regular, every Sunday Mass for Igbo community, are very, very important that we endeavor to keep it. Because our Igbo community niile no around New York have the opportunity to hold their Mass every Sunday. But we have that opportunity, we have our time, we will always endeavor to make sure that when I celebrate our Mass. So we thank everybody, Birani, Father Cosmos, for coming to celebrate the Mass for us. Otodri Jesu, happy Sunday to everyone. Again, thank you, everybody. I greatly appreciate your presence. I'm just wondering how it could have been, because it could have been a lone voice speaking and responding. So okay. The stream is on, so people Yeah. have been watching online. Yeah, but at least I'm happy you're here. Yeah, At least, because without your voices, it's me talking. I will do the first reading, I will do the second reading, I will do responsorial psalm. It's just me. But so I'm happy. At least we had good voices, good choir, and everything. So thank you. Onye nwanyi na onye ludo.
Ka Chukwu ji ike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Na-abanụ misa agwụsịgo.